Mama bụ na papa m sị m anọzi na di mụ nọdụ ụmụ m anya. Afụwa agbọghọbịa sị m na atala afụfụ wee bịa obodo oyibo, Chukwu wee gọzie ịnyịnya wee bido ime ọfụma, na abanye n'afọ ile jewelries, nya ihe onu na ihe aka ma weave on everything. So nya wee bido wee lebede si na wee gabali anya wee bido wee nwebe ego. Sị m nne ya nwere ezigbo ego. Sị m ọkwa ya. So no nwe one guy nya na ya na-akwụ mgbe afọ, nya na ya na-apụkwụkata, the guy sị na ya chọzi. Mana before nke eme, no nwe nwa okolobịa onye Naija bịala obodo oyibo n'imagolu na ọfụrụ akwụkwọ onwe kwụọlụ, ọ na-akwụghalị ya wee fee oge ọbụla ọ bịa na-akwụghalị n'iru shop ya, maka na ọ dụka ọmaala na ya bụ onye be anyị. Ya wee nọgide wesị ka anyelụ this guy aka wee si oke abịa ka o lebele ife na shop ya, ka a na-akwụ ụgwọ monthly, at least ka o nwee ife ọ na-alụ wee na-eli nri. The guy wee kwalụ wee bịa na-elelelie ife. Ọ sị m na ịgwa m eziokwu, this guy wee na-ahịa ya services dị egwu ịghọta na. So ọ dụgide ya wee nwee nsogbu wite enyi ya nwoke na adụ down, maka na ya na love wite obi niile. See this guy wee sị anya na baka take care of the shop, ya jee ka o nwee sometimes iji wee cool off. Na mgbe ya nọsi wee chigete n'ife this guy ebere na shop ya before mara, jidete aka change the shop, everything na-aga ọfụma, even na o letelie more money than ife ya na-ele mgbe ya ji wee chigete. So from there anyị ebidozie tinyebelu the guy, anyị magonu ya afụkwo na ọ na-etili anya, maka na mgbe afọ na ọfụgo na enwerozi enyi nwoke ọzọ. So obele oge ọ nọ bie na-egbogo na-egbede, fana bụ wee nọgide wee fọlụọ n'efọ n'anya. The guy wee sị na ya ga-anị ya wee kwalụ sị na o nwere ife ome, ya wee tili akwụkwọ enyi akwụkwọ. Mana before akwụkwọ apụtasịa na ife niile ya na-akọla anyị, fa wee mụta ụmụaka na. So ụmụaka na-abụ ọfa mụtafa n'azụfa. Ozugbo akwụkwọ this guy pụtasị, o mesiro 6 months akwụkwọ ya pụta, this guy kwụrụ ọtọ gbanwee. Ọ sị m nne si ike kwụrụ ọtọ gwa ya. So bidozie ọpụ ya batara. So bidozie na-akwụghalị na-agwụ okwu anyhow. Mana ya dụsho na ego niile fa na-eme ekika nọkwa n'afịa, kama na ịmagolu na ịbịa n'obodo oyibo na fa chọrọ ịma ife ọbụla unu make together as husband and wife na unu na-abụ nwunye. Ndị ma na onwe ka unu si wee so okwu n'ihe a niile na unu ga-ekie ụzọ na-abụ. Ndị ma n'obodo oyibo na ịma ngwa adult ife ọ ga-eme. Ọ sị m ike kwụrụ ọtọ gwa ya, ọ nọgide one day bata sị ya na ya chọzi, ya chọọ ijebela onwe ya. Ọ sị m ike kwụrụ ọtọ gwa ya, ike kwụrụ ọtọ gwa ya, nyewela aka na yọ this guy ọjọ, wela aka ekpe yọ this guy ọjọ. Ọ sị m nne ya wee baa dị prepre. From ịba dị prepre nye bido ṅụba ihe ọṅụṅụ. From ịṅụ ihe ọṅụṅụ ka jebezi court ije mee ihe dị n'ịgbasafa dịka di na nwunye. Eluzie duto na ya na-aṅụ ife ọṅụṅụ, this guy gbagha aka na kwuolie ụmụaka na-aba afọ. Maka na ndị ọcha amanyelu gị ụmụaka ebe ị na-aṅụ ife ọṅụṅụ, kwa ịghọtago. Ọ sị m ya wee kekwe ihe niile ya nwere ụzọ na-abụọ nye half, wee na-akwụkwọ ya child support n'enye. Ọ sị m nne na-ala gbalịa na ya agbasigaala. So one girl ya na ya na-abụ na-akwụ wee bido nyebeli aka, na-enyeli aka, ya na ya na-abụ na-anọ 2-4. Mana ya mụrụ na this girl nwee secret n'ime onwe, na that secret bụ na the girl bụ gịnị, nwaanyị a na-eme nwaanyị ibie. N'ihe anụ wee mesịrị 1 year obido wube na anya nwa awụkwolu nwaanyị a na-eme nwaanyị ibie. Ọ sị m nne ike kwụrụ ọtọ gwa ya. Kedu nke wụkwa na ya si na marriage dapụtakwa, ndị mmadụ na-asịzi na ọnya nwa bụ ihe selu ya na die, mebi na ọnya ka di eji wee hapịa, mebi na ọnya nwa ka di eji wee hapịa. Ọ sị m nne ka a ga-esi gbagha aka wee chọọ nwatakịrị nyelie aka, ma sị nwatakịrị wee chọọ nwaanyị nyelie aka mee na aka kwụ n'ọkpa ya. Mana kinye nwere choice, nye ji maka ya wonga anyị na-abịakwute na ayọ asins nye akwalụ ka e wee kọwalụ ndị mmadụ na ya bụrụkwa na onye na-eso nwaanyị ibie ya na this guy wee yibakwa. The guy sị na ya ga-anị ya na fayi zuru ife lulu 6 months a na-ekwu okwu marriage. Yes ya si yes ka anụ bịa ka ndị mmadụ wee kwụsị asala ha na-akụ. This guy wee bịa mee gị, mesie gị, o mechara 2 weeks this guy mele gị, fana bụ gbasa.
maka na fa na-abụ adịbụrụ compatible na just to menye just to prove a point. Mana ọ bụrụ na onye nwa bụ ife mefa ji wee gbasa na ife mefa ji wee gbasa bụ different thing n'ọlụ onwe, which bụkwa a long story. Afọ ịghọtago osi m nne si ike kwụrụ ọtọ gwa ya nya wee banyekwe na the prepare again, wee bido nwakwa ihe ọṅụṅụ again. Ndị mmadụ wee kpalịa wee sị anya dugote nne na nna ya obodo oyibo, na ebe afọ ka anọzi wee dugote mami ya na papi obodo oyibo. Fana abụọ wee bịa wee nyebeli aka mami ya nọlụ na fit na-enyeli aka, ma papi afa na-agwa okwu gwa gị dị okwu nyeli aka. Ya wee sikwe n'ihe a wee pụta again, wee bido wee mekwe biznes ya na mami azị na-emekọzi the business, ma papi mara ya adịchazi happy, bidozie jebe gym, ịmagolu luzube weight, ịmagolu so many things. Another guy abatakwa n'ime ndụ ya again no. Wee bịakwa kịta asị na ọ ga-anụ ya. Mami ya wee sị ya mba, papi asị ya mba, nya anụzi na ọka nụsigo. Ụmụaka na-abụọ n'ụwa ọ na-akwụ child support, because na since ọ na-akwụ child support ọ na-ejekwa afọ ụmụaka na-abịa mgbe ụfọdụ na nke nọ, maka na ịrecovercha gosi good behavior, they will give you some access again to your kids. So na fe enyegokwu many access to her kids, ya na-afọ ha na-afọ ya. So mami ya na papi ya wee na-asị ya nya anụzi na ya na that guy mebe common law partner, we living together. But the guy si n'ike agwụgị ya jebela onwe ya. Osi m nne mana ya believe so much in the marriage, na since so we aka na imagine nwoke ga-anụ ya. Ịmagolu na ya bụ na papi ya na mami ya afụkọ onwe ha n'anya, that n'oge ọbụla mgbe ya na-eto ya na-ene anya na-asị mgbe ya ga-anụ di na nne ka a ga-esi wee medie. N'ihe ya na-agwa anyị ihe n'ọkwa papi ya na mami ya bụ ihe wọkụgide hard ya wee return kwa back ka iwe malụ ụdị love do between them. And n'ihe a ka a na-eme expect since ụwa. Mami ya wee na-akọwali ya na-asị ya nọ na-agala mmadụ niile ya hapụ marriage, ya na-edu ụmụaka na-aba anya. The guy nọgide si na ọ ga-ana, ọ nabala onwe ya, ọ sịkwa na ọ ga-anọ ọ nọlụ. Mana the guy na-epushu si ya na ya chọrọ marriage, even na ya chọrọ kids. Osi m nne n'ike kwụrụ ọtọ wee gwe anya wee sị ka amalife ndị mmadụ lo. So nwanne m, kedu ife ilo, kedu ihe odogokọ those girl men ha? Onye nụba this guy banyekwe na marriage again, ebe ọ na-efeel na the guy fụrụ ya n'anya and no believe in the marriage so much, and ọ sị m na ya believe na one day na Chukwu ga-akpọta onye bụ di ya ga-afụ ya n'anya fụ onye ya bụ. Ka onye kwelu n'ihe nne na nna ya gwara ya, na-edu ụmụaka na-aba anya. Nwoke nke bịa nọsịa chọọ ịna, ọ naba ọ chọkwa ịnọ ọ nọlụ. Ịghọtago, ọ chọgodo ịmụ nwa ọ mụtakwuo nwa tinyekwuo. Manya passes na through this kind of the prepare, maka na mami ya si na ya do scared na o nwee ike ọ banye ọzọ na ọ ma mpụtazi, maka na ya dụrọzi as strong as ya kwesịrị ịdụ. Afọ ịghọtago. Ike gwụrụ, ọ dọkwanụ n'izi, ọ dọrọ izi. Chai! Gwa anyị filo na comment section, maka na ọ ga-enyelu nwa agbọghọbịa aka iji ma ife ọ ga-eme. Manya kwasalụ bụ aka tụso ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị, daalụnụ, ka ọ dị n'ụbọchị ọzọ.